n'ụwa taa ndị China ji wọdụ pawa n'aka ma ha amaghị ikpe nkiri ichi ụmụ Igbo debekene nkiri ichi n'ụzọ ka anyị gụba akwụkwọ. Anyị were asụsụ anyị na-agụ ịma na ọ ga-akara anyị mma. Ndị nkụzi ewere asụsụ Igbo kụziere ụmụ anyị nka na ụzụ ha ghọta. Ị nụrụ ude egwu mụ na-ede onugbu ka m ji akọ akụkọ nwanne m akara anyị asakwa ka o wee jiri anyị mma. Ife ndị Fulani ji gasị mbọ kwa asụsụ ha na-asụ. Fulani mụrụ na Amerịka, Fulani mụrụ na Naịjirịa, na Fulani mụrụ na Europe nzukọ. Asụsụ ka ha ji ama ha bụ nwanne. Mana onye Igbo mụọ nwa na Yoruba, Yoruba ka ọ na-asụzi. Onye Igbo mụọ nwa n'ugwu Awụsa, Awụsa ka ọ na-asụ. Onye Igbo mụkwo nwa na China, ọsụwakwa oji nchọ. Ịkpara m onye Igbo bata na Igbo, ọ gaghị ama nke a na-akọ ọbụ alụ. Onye ji mara gbara ọmụ na-ekwu asụsụ ka m na-asụ. Unu ọ na-anụ akara anya asakwa egwu m ka m na-akụrụ Igbo. Ị nụrụ ụdị egwu m na-ede egwu m ka m na-ekwu. Nne m maka ego okwu juru m ọnụ aga m ekwu n'ụwa ya nyewo obibi bebo anyị wela asụsụ Igbo debedebe wela asụsụ Igbo gụba gụba wela asụsụ Igbo mebeke n'okwu o wegaziere ebe